Dalunio ivi mere nwa mmadụ ọ bụrụ na eme ya nwa gị ọ ya dịkwa gị mma dịka m ji wee sị ife ọ bụla onye kpere nwa mmadụ na-ekpere ka ọ lekwa otu a n'isi ụmụ ya ọ bụrụ na ikpe mma ya eme n'isi ụmụ gị ma ọ bụrụ na ikpe njọ ele n'isi ụmụ gị ibe onye chere nwa mmadụ ka ọ lele ụmụ ya o ije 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 se daalụnị o ife onye chere nwa mmadụ ya mere ụmụ ya ya mere ụmụ ya ọ bụ n'ụba krisenda ife onye chere nwa mmadụ ya mere ụmụ ya ya mere ụmụ ya ọ bụ n'ụba krisenda ife onye chere nwa mmadụ ya mere ụmụ ya ya mere ụmụ ya ọ bụ n'ụba krisenda obodo amụlụ onye isi ofu obodo a amụlụ ndị na-afụ ụzọ ofu obodo a amụlụ ndị bụ ngwụlọ ofu obodo a amụlụ ndị na-aga ije ofu obodo a amụlụ ụmụ ogbe ofu obodo a amụlụ ndị bụ ọgala ọ bụrụ na onye bi ụwa na-ya bachie kiselu na nkasị ike nga dịrịla nwanyị na nkwụ na keji kwu okwu a ụbaka nwatụ na-agba egwu mụ na chi mmụọ esi m olu wee nata ka nkọlu na akụkọ onye kpọrọ nwa ogbenye onye kpọrọ nwa ogbenye ka mụrụ n'obodo a na-akpọ Raka o wee tobezie eji mgbu odogwu kwudoro papa ya na nwa ogbenye iwe na-ayọ chi ya papa ma ọ ga-atagide afọ wee nwụọ ibe na-akpọ ya bụ nwoke ya bụ ego mọni o ọgọ dị na nwatakịrị ezituru a na-akpọ ya ugo nwoke papa ya na-eje n'ọkụ azụ kwadubọgwụ ọkụ azụ papa ya na-alụgwu n'ọrụ ugbo ọ na-alụgwu olu oyibo ka ọnwa dị mma ya ka o ji emesi ife ọ lụgide ọlụgbo ugo nwee na-eto n'ike n'ike ugo na ọka bụkwa nwatakịrị o papa gwara ugo nwanne m n'ezie na ihe ejekwe na agbịgbọ ihe eji agbịgbọ ibe na-echelu gị n'elu ụwa ọ bụ ka ebe alị m ulu otu aka nsi echelu m ndị ọzọ ibe na-ekpe n'isi nwa m ugo nwere ọ gwa na o jesie mba nata ọ bụ na ọgụba akwụkwọ n'ezie ka ọ gbabakwuo fes aka na-ekpele ugo na ekpele ugo nwee tobezie ugo ife ọ na-ayọ ozi shie papa m na-azụgbo ka mba alụ papulu ife onye chere nwa mmadụ ya mere ụmụ ya ya mere ụmụ ya ọ bụ n'ụba krisenda ife onye chere nwa mmadụ
togide wezụga ife ji nwoke mee o jeliga agụba akwụkwọ ogoji kwụsị akwụkwọ ọgwụlụ nọsịrị skuul ọgụgụlụ praịmarị ọgwụlụ sekọndịrị ọgụgụlụ yunivasiti after youth service webatazi obodo gwagwa papa mụrụ ya ngaje mba ọzọ ọ bụ na njesi abata ife gasị mma papa oge mmegwu okwu ibe ahụ mmiri na-ama papa ya ọ na-amagwu mama ugo nwetobe ibe n'ahịa ọchị ya kedu ibe mmemmezi ebe ọ bụ na ndị mụrụ ụmụ bụkwa obe ka mmezie n'ụwa ọ gaala a sị na onye mụrụ nwa na nwụrụ anwụ onye na-ekiri egwu ahụ na-abụghị white Nnamdi Ezikowu Egwatuo oil and gas ya bụ CEO Ugo White Charity Foundation CEO Ugo White Energy Oil and Gas Services CEO I5 Table Water. If you are in Delta State, I believe in Delta. Obugo White Oil and Gas. Bagabio. Obugo White Table Water. Bagabia. Ọ bụ na ire sibelu mmadụ ikenu Ugo White Charity Foundation bagabịa ọ bụ na nwaanyị mụọ nwa nwoke tụrụ ime wee gba ọsọ n'ụlọ ọgwụ Ugo White Charity Foundation gbadede n'ụlọ ọgwụ wee gbapụta onye anwa Nnamdi Ezikowu ụkpaka nwatụ na-agwa ọsanyabụ ọrụzi nnabi baịbụl n'anya Nnamdi etesenio ogwe wulu nwa nwoyi Nnamdi Ezikowu Ugo White Oil and Gas ibo ya cheliri n'elu ụwa ka o melu nwe ya ibo ya cheliri n'elu oge lele isi ụmụ ya n'oge mmekpeli gị na-ekpele eze ka ome n'isi white Nnamdi Ezikowu ife onye chelu nwa mmadụ ya melụ mgbe ya melụ mgbe ya ọ bụ na back to sender ife onye chelu nwa mmadụ ya melụ mgbe ya melụ mgbe ya ọ bụ na back to sender ife onye chelu nwa mmadụ ya melụ mgbe ya melụ mgbe ya ọ bụ na back to sender Nnamdi na-echi obi naanị ibe na-ekwu Nnamdi deli adagụba ka nwatụ n'ibe nọ ụwa bụ onye na-achie Nnamdi Egwatuo ọ lụrụ papa ya ụlọ nwejebe ahụ ụbasị na Chibidos Nnamdi Ezikowu anamọ mgbe ebe na-eme mmemme ebe lụrụ Ugo White Nnamdi Ezikowu Oil and Gas onye na-amara oge bịara bịa Nnamdi anyị nwere mma igwe anụ wee gwuo mmụtara na anyị nwere ọrụ etiti
echi anam aiwelu mgbe ewelu n'ezi echi Igbo sababi n'ibere aiwelu mmiata nam babu nne m aiwelu yara nam ọlamme ya bụ yara ọlamme o aiwelu mmụọ eze na m obodo dịka tụ egwu aiwelu mmụọ ọba na m ịmanego ebe ahụ ka m bịawo nna m dị etikowu wee gwatuo ya bụ go white oil and gas Ugo White group of companies kedu na iwe butelo Ugo White nnadị nwanne m kedu na iwe mmemezi Ugo White oil and gas na duo nnadị anịma wazigwa n'ahịa kenelu m ndị Anam Dynamic Brothers Club nna m ga-etiko kenelu m ndị Catch Monies International Club ife onye chere ụmụ mmadụ ya melụ ya ọ bụrụ back to center ife onye chere ụmụ mmadụ ya melụ ya ọ bụrụ back to center ife onye chere ụmụ mmadụ ya melụ ya ọ bụrụ back to center etikowu wee gwatuo ọsịmụka na papi ya bụ Chief Anthony Ugo White si mụ keneli ezigbo nne ya bụ Chief Anthony Egwatu aka High Chief Ugojuleju 1 na Nam nne na ezigbo nne ya ịyọmụ Ọbụgo Egwatu aka Excellent Madam ya bụ nna m lodogwu Mama Ugo White daalụnị o nke onye chiri nyazelu nna m dị etikogwu wee gwatuo ọsị m kele ogili mala obi dị ya ezi nwunye ya ya bụ Mrs. Chinaza titi Egwatuo aka ugebe m nwanyị nnọ ibe na-akọrọ bụ na-ata chacha ogili mala obi bịa si n'oji ọgwụ anụ nna m dị Egwatu ọ sị ka m kelelie ndị ọgụ ya mmadụ abụrụ otu odogwu na-ata ya o jeli ụmụanyị n'ata o mesịrị na-agwụ oke iwe nna ya ọchị m ka ọ dịle ya na mma ka nsị kpeli ya ka ọ na-emisi m otu awa iwe ya cheli nwa mmadụ mgbe n'isi ya Chiboy daalụnị ọ sị m kenelu ya ezi ọgwụ ya abụghị wike tụọ ime
mewe n'anya gị tọma abụghị nọ abụghị kenelime mmadụ abụrụ chukwu ka nnarịwa ka ndị aka na-ebu oki ayi nwanyị aka ya ichokwu ịnatago oki nnọ ụbaka nwa chukwu egwu bịa bụ oki ibe nna jụ eze wan mama bịazikwa leki ọzọ ebe akpọrọ m mama bịara ọzịa eze wan nọ ayi iwe nwanne lụrụ n'ọkpụkpụ eze wan ọganiru gị ga-abụ osimiri ayi iwe nna ya ọchị kasị ebe n'isi gị ka o legwuo n'isi m otu ọnwa eze wan nọ ọsịmụke na nani ayi ebushie Cash Money International Club anyanwa bụ dia chairman nani daalụ ayi ibe na-ajụ eze wan mama bịaziwa leki ebe akpọrọ mama bịanwuru ozi ya eze wan ụtọmbo nani daalụ elu ọbụ moto ayi buying and selling humble motors trusted and tested humble motors importers and exporters open China sim motors tọba humble motors open GLE maọbụ Jigad with the Rolls Royce Baba humble motors humble dalu ayi kanaba mi wanam kanja kana wanem ayi CBN Delicates CBN no Kenneth wanam ay Azubika Wakanet no ja ay Lady CBN na kọrọ bụ na adị CBN nwanne m ụbaka nwa chukwu egwu bịa ayi iwe echere nwa mmadụ o melisi nwa ya ya ka mụ na-akọrọ oge n'ọgụ CB kanja ka na nwanne ya ayi nwati na melu ụtọmọ nwati na melu ka eziwe ulu lenu ụtọmọ kenu ya bụ kenu holistic kedelu m ọba nwanne m ọba white sa white no edumanaka ọnwa aragbo ka nnawazia ugo white kpọrọ m mbịa nna m ndị etigo ogwu asị ojeje kọleze okelu na nya kọleze asị ụgbọ akpọnya ma ọ na-ana ọ na-alụ ubi ya ka ọnwa akọ ije ugo white ka nna o ka nsị wee kpeli gị na mbele na ụlọ ya n'isi m otu a Ifonye chelu nwa mmadụ ya melu nwa ya